bụkwa na ọmụmụ asụsụ Igbo ka ị na-ahụ anyị n'ụbọchị nke taa. Anyị ewetakwara unu ọmụmụ asụsụ Igbo nke ụbọchị nke taa. Na-esonyere anyị amụọla ọtụtụ ihe isiokwu bụ ihe ndị anyị lebagoro anya. N'ụbọchị nke taa anyị ga-eleba anya na isiokwu si okwu Igbo na okwu Bekee. Ihe a na-akpọ ụfọdụ ihe n'asụsụ Bekee. Ụfọdụ ihe ndị ihe ndị ahụ ịma na asụsụ Igbo, ihe ndị a na-akpọ ya n'asụsụ Bekee. Ihe a bụ ihe bara oke mkpa, bara oke uru, dị oke mkpa na anyị ga-amata ụfọdụ ihe ndị ahụ niile a na-akpọ n'asụsụ Igbo, nke ihe a na-akpọ ya n'asụsụ Igbo. Ọtụtụ n'ime anyị bụ ndị Igbo ama ụfọdụ ihe ndị anyị macha a na-akpọ n'asụsụ, ihe ndị ahụ anyị ji asụsụ Bekee na-akpọpụta ya. Ụfọdụ n'ime anyị ama ihe ndị a na-akpọ n'asụsụ Igbo. Ihe ohere ị nwere iji mata ọtụtụ ihe ndị ahụ, ihe ndị a na-akpọ ha n'asụsụ Igbo. Ngwa ka anyị lee anya n'ugbo ode anyị. Mgbe ile anya n'ugbo ode anyị, ị ga-ahụ ọmụmaatụ ndị anyị nwere. Ite, ihe a na-akpọ n'okwu Bekee pot. Ịsha, crayfish. Ịsha, crayfish. Ji, yam. Ọkwụrụ, okra. Azụ, fish. Uwe, cloth. Akwụkwọ, book. Akwụkwọ, book. Mkpịsị odee, pen. Ọtụtụ n'ime anyị ama na pen na a na-akpọ ya mkpịsị odee n'asụsụ Igbo. Ịmalala ya ugbu a na a na-akpọ pen n'asụsụ Igbo, mkpịsị odee. Mkpịsị odee, pen, ịmarala na a na-akpọ ya mkpịsị odee n'asụsụ Igbo. Akpụkpọ ụkwụ, shoe. Akpụkpọ ụkwụ, shoe. Ụfọdụ n'ime anyị ndị Igbo ama na shoe bụ akpụkpọ ụkwụ n'asụsụ Bekee, n'asụsụ Igbo. Akpa, bag. Akpa, bag. Oche, chair. Oche, chair. Ihe onyonyo, gịnị bụ ihe onyonyo? Televishọn. Mana sọsọ ihe onye anyị mara bụ televishọn, mana anyị ama na a na-akpọ ya ihe onyonyo ma ọ bụ igwe onyonyo. Igwe onyonyo. Igwe onyonyo bụ televishọn. Ihe anyị ma bụ televishọn. Ịmatala na a na-akpọ ya igwe onyonyo. Igwe ntị ma ọ bụ ekwentị. Nke anyị were ekwentị. Ekwentị. Ekwentị bụ gịnị? Telefon. Telefon. Ụgbọala, car. Ụgbọala, car. Dịrị gabazie. Ọ dị ọtụtụ.